When
dele matata kiwa na dele pechi imaro na dike na dogo odindili enjo dike na dogo odindili enjo oya mano kebya no kana oya no dike na dogo odindili enjo amana mone egweme Batali kinapa. Onye jede family le batali kinapa. Owo jede le wode de kalaka. Ama tande nuku. Ewo le ni no sunete na moja. Of friends. And when the member House of Assembly, Makadiva de Soko, the Union Lassonaka, go with the Soko, on a Manusia Banwa, or Chavabia. Misakani Noya. Wanya ni noga masema wanya Wote ni noga bata shego Onyenye la shishi Osowa biya Made bushi afuko Jide certificate Obulo kadaman Obulo keke driver How was the certificate? Ye mwero
Mawana Taria, Magija.
Oya le bulu na wa natala.
Solomon, ihe bụgolo ka njụa. Nwatakịrị nwaanyị onye gbasara nwaanyị, o mere mma bie ya bụ nwaanyị aka ibu. Onye nụrụ nwaanyị na-atọ, na nwere ihe kpatara ya. Anya dị ntị ebi nọkwa n'ụgbọ agha. Egwu ọgaranya.
akwụkwọ iwu na-atụzikwa n'egwu na ọ bụ ndị ọcha wetara anyị na nsogbu a ya bụ ka unu welitekwu aka ihe ji tie ya otu a wee bụ ndị ọcha wee abalị ndị Awụsa na ọ bụrụ na e were ọchịchị nye anyị na ha ya bụ ohu forever na ndị Igbo mara ime were mbọsị anwa ndị ahụ esi izi ọchịchị Fulani chịsịa Naịjirịa wanye Yoruba Yoruba chịsịa Naịjirịa wanye na ndị Awụsa ndị Igbo atọ na mgbaghalị ndị Igbo atọ na mgbaghalị azị m uwe aga m egwu uche m mana nkwụzi uche gị keta aka achọwago jekpochi igwe uche gị keta aka ebulu gị na-esi mkpochi akwa oje ya wasa moto
was honorable forever. With a bunch of motor, Mother Morgo, in my mama. One day the other one, one day the dinner. In the moment, they want them more, one day I don't know them. Well, the government do they are. I should put a letter in the Kazarasu.
tetelete nna m Monday ị na-anụzigbo egwu ife nụ na aga m abụsi egwu mana mụ ka na bụ ka itinye nkwụ n'isi ezekwala anyị ọchị ekwu na mmanya eze eje maka na dibịa gbara agha gwọkwara ọgbara ahụ onye n'ụka abịa n'anya nwa di ya na nwadị ya na obi m mere na njọ nwadị ya na ogbe gị na bụ nna wee chọrọ ka ire na mmadụ ma chi dị jụrụ wee chọrọ ka obodo na n'ike iwe ya mmiri mana chi dị jụrụ jụọ mmadụ mmadụ enwekwa ọba mmadụ nọsịkwa na be ụmụ mmadụ enwekwa ọba nwoke telite maka gịnị na osisi a na-emere ọrịa kolikoli mmadụ nọsịkwa be ụmụ mmadụ enwekwa ọba anyị ga-akwụsị okwu anyị ga-aganata anyị ga-akwụsị okwu anyị ga-aganata ndị n'ime anyị ji ekpuro gbasara ọgụgụ ndebedede ekpuro chukwu mmanwụ anọchie mmanụ anọchie ekpuro na na-ebute ọkwụrụ arụrụ mụchi ọzọ arụrụ ụmụ bụ gbuoruchi arụrụ mụchi ọzọ arụrụ ụmụ bụ gbuoruchi arụrụ mụchi ọzọ arụrụ ụmụ bụ gbuoruchi onye bụ n'aka na-aga n'abalị enwude mma onye bụ n'aka na-aga n'abalị enwudebe mma azụ akago isi onego na ndebe mmiri azụ akago isi onego na ndebe mmiri sọọsọ azụ ụgbọ na n'ime mmiri na-ezu aja nwaanyị kedu onye